Ọsọ. But I'm spend go my money. How much is money, kwan? Hey. Tell you something. Nwa nwe, eh? I'm gonna undo you so bad. Jesus. Mmiri ihe? Hey! Ka ihe ọzọ a na-ejezi. Ngwa bịa bọọlụ m ya ọsọ. Bọọlụ m ya. Ngwa bọọ ọsọ. Nwa ya enye m ya. Hey! Chineke. Ife m kwuru okwu ya. Like what you're saying. Ịgbakwa nwa like m ọsọ taa. Ma like ya kwa mpa m. I want you so bad. Ibiru ihe? Ngwa bịa nye m ya. Hey, Like ma- what you're saying. I like him, man. I like ages. I like I like him. You go on. We was not Chineke. Alright, babe. Eh. Let me go and shower. Nwanne. I'm coming for you. Nwa m ọsọ. Oh. Nwa I like him, yeah. Ew. Nwa nwee. Nwa na enwe onye ọcha m. N'elu n'elu mpata. Taa mpata atụkị 15 ọsọ jee gwee ọnụ. Ew. Nwa ị na-ebe aka ndị ọcha. Ị na-ebe aka ndị ọcha. Taa nwa ka m daa gị ife. Ee ee ka m daa gị ife. Ịmakwa taa bebi m nwere ngabasị. Nwa ka mee ka ndị ọcha si eme ya ọsọ. Ifefuo ya. Taa tebere ka ifu bụ ndị ọcha. Ngwa chelụlụ m ka ifu nwoke ka ifu egbuo nkịta. She's here. Onye? She's here. Onye? She's here. Who is? Ọgwụla ya na ebe a, ọsọ mụ na gị. Grandmother. Ee, Yes, she's here. ụmụ onye ọrụ ebe a. Grandmother is here. See, if you sleep with me, you will die. Okay, die. I will die. You will die. Nsogbu adịrọ, I want to die. Grandmother never is here. change You will it. die. Don't touch Ka me. m die ya sị m don't touch you. Ọ bụ mụ ya anwụ. Don't. Don't worry, don't worry, mụ achị. Don't. How dare you? You want to sleep with my daughter? Do you want to die? Onye a bụ the queen mother. Yes. Confirm. Queen mother, queen queen. Hey, nna eh, you were acting as in by kumkum, by akimbu, by every. If ife ime kịta ka a na-akpọ magic to God. If ife ime, i were ya baa Nollywood, eh, ihe bench na-azọ Okezie. Bench ya Queen Nwokoye. To God, you were action. Wow. Okay, ndị wa queen mother. Onye a queen daughter. Wow, ka ị chọ ka emezie kịta. I want to take her back to the coast. Oh, which is Ghana na coast. Wow. Okay. Ị mara mụ abụ onye Ivory Coast mana agwara m gị. Ọ na-ata shawama. Ị bịara bịa kpọrọ ya. Mgbe m gburu ya azụ ọ na-ata, ị bịara bịa kpọrọ ya send ya recharge card. Kpọrọ ya jee boutique, mee ya isi. Kpọrọkwa eje Mr. Biggs were ihe niile o ri. Taa ma chicken, fried rice, lacha ice cream. Ị bịara bịa kpọrọ ya. O ruzie tọọnụ ma i werezi ihe ọma eyipụchagoro akwa. Ị bịa kpọrọ ya back to the coast. Hey mother, gee ntị. Madam, ọ dị normal nna like tịrịsọ. Mana ife onye ya bịara kịta ọrụ ekego onwe ya. Kwe mmadụ baa n'ime ebe a. Jesus! Nje agwa gaba mgbu ya ọgwụrụ nkịta ndụwa gị ọnụ. Mmụọ ka na-emere ihe ndị kwe mmadụ. Baa n'ime ebe a nsọ. Ịbụ kwe mmadụ. Ị mara na mụ nwa king fada ọ dị ka ị na-ayị ara. Oga, because Anti ba mgbapụta wela. Oga, Okisi, Madam, m eji ọgwụ ndụwa gị ọnụ n'ara. Ọ dị ka ị mara m ọfụma. daughter, Mother. kedu ụdị nwoke ị bịakwuteziri ya? N'abalị niile onye ogburu obi hapụrụ m na-etu na ọ esi na-etu ebe a. N'abalị n'ime madam bata n'ime ozugbo bata n'ime Oga, olubeghị otu a. madam ọrụgo na obi a Oga, biko. madam chifte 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 ka onye na-amụ m ara ụfọdụ ejiri ara m na ya kwe mmadụ mma agụba gị ọnụ kwe mmadụ na-amụ m ara ịsọ kwe mmadụ na-amụ m ara ka m na-ebe gbasa ya agbasa ịsọ ya ọ na-agba nwoke ọ na-agba ọ na-agba ọ na-agba kwe mmadụ ọ na-eme ihe kwe mmadụ. Jesus! Brother, Madam, anyị mesigokwa ọbụla ego moto ya na anyị. Bịa madam, onye ọbụla gbara ọgwụ ya nwụọ. Ụkwụ onye ji bịa ka o eju wee na nke nwa ịgba moto bịa. Na-ejide. Nke nwa imisiri emisi wee bịa. Isikwa na imisi na pa. Brother, biko zam na mma m miss nwuzi again. Now they never leave you. They have left you behind. Shot by the Ghana Visuals.